Nigeria Alpha Ewo Abuja Tigo Mon Nigeria Alpha Abuja Mon Mikaju Joina Josi Wito Kadindi Neti Mon Edio Bando Chichi Neti Mon Wito Kadindi Neti Mon Bando Chichi Neti Mon Mwa kariri jele o kariri zaga maka mwa de bwebwe mwa na fight mwa na chirigate in the house we bule egbe n'aka ejide aka na trigger maka o nwere ndị a na-achọrọ ka babata itinye isi ịjụ ajụjụ ma ife a ga-agwa gị onye na-anya n'azụ enekwe n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo onye na-anya n'azụ onyekwe n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo ikwu eziokwu Mama ga-achụ gị ọsọ ikwuo ife ifuru na mmanwụ ga-achụ gị ọsọ APC ịnwazi enwe krọs ọkapeti eziokwu na mmanwụ ga-eme gị ife ịchọ ịma ife anyị na-akọwa jee jụọ sineti prezidenti eziokwu na mmanwụ bịalụbe ya maọbụ ịjụwa ike ekwere mmadụ eziokwu na mmanwụ ji ya aka maọbụ ịjụwa Joshua dara ihe eziokwu na mmanwụ ji ya aka ijezie n'ala Igbo jee jụọ Innocent na Nnewi eziokwu na mmanwụ bịalụbe ya mmanwụ a amarọ nwoke ọ marọ nwaanyị ọ na-ejide ma nwoke ọ na-ejide nwaanyị ịchọ ịma ife anyị na-akọwa jee jụọ Patience Goodluck eziokwu na mmanwụ bịalụbe ya mmanwụ a nọ na Yellow House mmanwụ a na-agba moto ọtụtụ obodo ka mmanwụ a nọ na Benue wee na-achụgharị gọvanọ ndị Benue mmanwụ a nọ n'Imo steeti wee na-achụgharị deputi gọvanọ mmanwụ a nọ na Akwa Ibom ọ na-akwadokwa ịbata Abịa
ya mere ndị Abịa biko kee mpụta sọsọ ofu obodo ka mmọnwụ akarịrị mmọnwụ a na-agba mbọ ka ọ batazie n'obodo afọ mana o kwere ịbata ma ncha ọkwa sọsọ na Anambra maka gịnị Anambra karịrị mmọnwụ ọkwa sọsọ na Anambra maka gịnị Anambra karịrị mmọnwụ biko a na-ekwuzi maka Lagos bụ obi mmọnwụ a na-ekwu maka Lagos bụ obi mmọnwụ ọgaghị o nwere ajụjụ anyị chọrọ ịjụ ụnụ ga-azakwa ya anyị ga-ajụkwa ajụjụ a biko ọgaghị data abatago data abata